na buzondo Emano wero luneti mpunasi Umigbo chiharea Umigbo chiharea Kwambose oneti N'ụtụtụ n'abalị ọnọ na nkuzi Eze-Ana ugochitubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'iru Eze-Ana ugochitubelu onye ọma nije eme ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'iru Eze-Ana ugochitubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'iru Eze-Ana ugochitubelu onye ọma nije eme ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'iru Eze-Ana ga-adị ugochitubelu ga-adị ugochitubelu tempụl ọ ya adị maka na eziokwu anwa chacha ndị ụka erighị anyị front and back ndị oche eli anyị front and back fọdụ asị kala aka ghọrọ ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke fe ka mma bulu Baịbụl bịa akwụkwọ akụkọ mepekwa chọọchị fa okwu n'ụka bịakwa ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo anyị abịakwanụ n'oge awa nke eziokwu oge anyị ji wee na-awa eziokwu niile agba nke ọ bụ mụnwa bụ Ogbuefi Eze-Ana ugochitubelu na oraifite na-anọ n'isi ya maka ndị ọ bụ taata bụ izizi ha na-afụ m na soshal midia ma ọ ma Ogbuefi Eze-Ana ugochitubelu na oraifite abụ m onye isi nchụaja na ugochitubelu ọdịnala tempụl anyị na-agba afa miri emi rụkwazi ọrụ mmụọ dị iche iche abụkwazi m onye isi nchụaja na ọdịnala Restoration Evangelical Mission bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me an ordinary evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa n'oge awa nke eziokwu isiokwu anyị ji wee bịa bụ okwu sịrị our topic today is Jehovah is not name of God Almighty. Yes, Jehovah is not name of God Almighty. Aṅụ na ngwọ na nkwụ na-abịa. Yes. Ụzọ ebe na-abụ maka ndị ole nga ọ dị n'akwụkwọ nsọ. Anyị nwere ụzọ quotation na-abụ anyị ji bịa. Nke mbụ anyị ga-ekwu oturu gị bụ Exodus chapter 3 verse 14. Nke bụ ahụ Judges, book of Judges chapter 11 from 31 to 40. Yes. Mana before anyị gaba n'iru ọkwa dị mkpa. Echefuna na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa June amalitego. Ị nwekwara ike iso anya bụ aja ebe ọ bụla ị nọ na nsọtụ ụwa dum maka na aja a na-achụ a whole month. Aja mbụ n'elu aja epụta ihe aja esigo onye bụrụ imirikite ndị mmadụ elu. Ị nwekwara ike iso anya bụ aja n'ebe ọ bụla ị nọ na nsọtụ ụwa dum. Distance abụrụ ebare a na aja anyị na-achụ na tempụl ya na ọrụ mmụọ ndị ọzọ anyị na-alụ maọbụ n'afọ anyị na-agba. Ihe na-achọ ka nkọwalụ na ọ bụrụ na ị chọrọ iso na aja anyị anaghị eshow testimonies. Yes, maọbụ ihe ọrụ na social media. You know why? Ọ dịrọ necessary. Mana I can tell you na-esigo na aja bụ n'imirikite ndị mmadụ elu. Yes. Ihe abụ aja a na-achụ n'Igbo. Ọ bụrụ na ị chọrọ iso na aja ihe ị ga-eme bụ ịfọwọdụ ya token donation to the account number. Ịfọwọdụ ya 3 prayer request. Anyị na-ewere ya 3 prayer request debe n'ọlta na-achụ aja na-aga ọfọ na-ekwubi okwu n'isi ganye n'ọnwa agwụ. N'isi ụtụtụ a ejego ori na tempụl chụọ aja gaa ọfọ kwubi okwu n'isi ndị niile sonyela anyị na nke ọnwa. Ụbọchị nchịkọta anyị ga-eje na mmiri mee saraka n'afa mmadụ dum gbagoto na tempụl chụọ aja to entities of powers. Then gaa n'ebe nchụaja gbuo egwu eme saraka n'afa mmadụ dum. I can tell you weekend na aja na-achụ n'Igbo maka na Igbo bike. Ọ bụrụ na o nwere ajụjụ ị chọrọ ịjụ na nkụzi a ị na-anụ taa maọbụ na ị chọrọ ka a gbara gị afa mmiri emi, send a message na WhatsApp 0805 78 37 672. I repeat 0805 78 37 672. Maọbụ 0813 8243 871. I repeat 0813 8243 871.
then ihe ọzọ si bụ ọ bụrụ na ị na-anụ olu m site na Eziokwu TV Plus for any reason NEPA wee were ọkụ, ị nwere ike ịwa ọchịchị ya, jee na my YouTube channel Ogbuefi Eze-Ana Ugochitubelu oraifite. Ị ga-afụkwa nkụzi a, fụkwa over 1000 lectures nkụzi niile anyị na-akụzi n'ọdịnala Igbo ụbọchị ọbụla. I can tell you na ihe ọbụla bụ ya challenge ị chọrọ ịma maka ya n'ọdịnala Igbo anyị ekụzigo in the past. Yes, ka anyị gaba n'ihu na nkụzi anyị ji wee bịa lotakwa isiokwu anyị, Jehovah is not name of God Almighty. Aṅụ na ngwọ na nkwụ na mbịa maka na ama na okwu a nwere ike ịgba aka m na ntị maka na enubere ya. What you don't know is only a mystery to you and not to all. Yeah, anyị ga-akọwa ya in 2 parts. Kedu ebe the word Jehovah si wee bịa? Jehovah ọ bụ afa Chukwu okike pụrụ ime ihe niile ka ọ bụ afa alụsị? Yes. Nye ntị. From creation, Chukwu okike kere ihe ọbụla oke na nwunye. Yes. O kekwaziri mma na njọ n'ihe ọbụla o kere eke. Kekwazie day ke night. Yes. O nwere ebe ọ na-ekwu n'akwụkwọ na Old Testament sị na ya kere mma kee njọ, mana na ya na-agwa m nwa na nna agwa gị nwa m gị họrọ mma. Ihe na-achọ ịkọwala gị bụ na in the spiritual realm, enwere positive beings from the light region, then nwee negative beings from the dark region. Yes. Echefukwada na ịchọgoro use that Bible allegorical story about mmụọ ọma na mmụọ ọjọọ, ị ga-ama na Chukwu okike pụrụ ime ihe niile ọ napụrụ negative spirits, ọ napụrụ ha ike maka na o kere mma kee njọ, duzie gị ọdụ dịka onye okenye si gị chuzuo mma. So the choice is yours, either to follow negative or to follow positive. Etu a ka ọ dị na ndanjelu nke Chukwu. Enwere ndanjelu nke Chukwu ndị na-alụ ọrụ for the glory of Almighty Father, ndị na-alụ ọrụ in the light region, nwekwa ndị na-alụ ọrụ in the dark region maka na ekele mma kee njọ. Etu a ka ọ dị n'okpere niile. Echefukwana na o nwekwara ebe ọ dị na ancient book ebe a sịrị Solomon nyanụ na nwaanyị ndị mba ọzọ maka na nwaanyị a ndị mba ọzọ ahụ ga-eduhie. O mechakwara n'ọnya bụ nwaanyị a jekwa je buru mmụọ dịbe ha niile wee bịa. Kedu ihe m chọrọ iweta na ya? Ihe m chọrọ iweta ya na ya bụ na ịma na ndị Juu na ndị Juu nwere over 100 gods. Ịma nwere idea. Ana m achọ ịgwa gị na agbụrụ niile nọ n'elu ụwa nwere their own gods, and among these gods nwere ndị na-alụ ezigbo ọrụ na-ejere Chukwu na mmadụ ozi akpọtụrụ wube n'ike Chukwu, ha bụrụ beings that works from the light region. Mana enwekwara other beings mmadụ nwekwara na-alụ ọrụ with negative vibrations. All over the world. Mana enwere mmụọ eji hiwe obodo ọbụla ndị dị mma, nwekwazie nke mmadụ ji aka hiwere onwe ndị dị njọ. Dịka nsi wee gwa gị ụbọchị ọ bụrụ na ị ga-ego nkụzi m ụbọchị m na-akọwala gị na ezigbo alụsị n'ala Igbo bụ alụkwụsị na ịkpọrọ ihe n'isi bụ alụkwụsị. Mana na o nwere alụsị ọbụla na ezigbo alụsị ọbụla eji mmadụ hibe. Yes, unless na ajọ ọgwụ mmadụ ji aka ehibere onwe for selfish gain, then present ya n'ụdị n'ọba alụsị. Nke a bụ ndị jọrọ njọ. Ndị a bụ that negative vibration na-agwa gị ọ dị na mba niile nọ n'elu ụwa. Mana the main alụsị dị na-alụ ezigbo ọlụ
enwere mmadụ eji hiwe ya kama na ọtụtụ ndị mmadụ bịakwara out of their greediness hibe the counterfeit. Yes. So mana ezigbo anjelu nke Chukwu ndị na-alụ ezigbo ọlụ enwere negative vibration, enwere negative implication to ndị mmadụ, to the community or to people ndị na-abịa they seek for solution to their problems. Enwere negative vibrations because they are ha na-alụ ọlụ from the light region. Etu a ka ọ dịkwa n'obodo niile nọ n'ụwa. Mana o nwere ihe ị ga-eji wee identify those negative forces. O nwere ihe ị ga-eji identify them. Ihe ọ bụla ị ga-eji ma mmụọ wee ezigbo mmụọ. O nwere ebe a na-ekwu na Ancient Book sị, by their fruit you shall know them. Sị na mkpụrụ ha na-amịta ị ga-ama. So ọ bụrụ na o nwere any deity ọbụla ewubere na-eri mmadụ, a na-egburu mmadụ, definitely you need ka mmadụ gwa gị that is not from the light region. You know why? Maka na Chineke kele mmadụ wee nye mmadụ commandment o nyere mmadụ from time immemorial. Never gave man mandate to kill fellow man. He always frowned at dastardly murder, dastardly act. Remember, na Genesis, when Cain killed his brother Abel, he was severely punished. So any form of murder is severely dealt with because it's against the natural norms. Thou shalt not kill. It's there in black and white in 10 Commandments. And don't forget, 10 Commandments is not all about Christians. Agwadangana 10 Commandments has been there in BC. No okike. Na 10 Commandments bụ manual Chukwu okike nyere mmadụ. Iwu Chukwu okike nyere mmadụ etu ị ga-esi wee na-ebi ndụ n'ụwa. Ka ị ghara ịkpasu iwu ya. And ka gị na mmadụ na ibe wee biri n'udo. Ọnọdụ ka aka manual ndị rụrụ ka nwere manual book njego na Mike anyị ga-afịa. All of them bụ manual book. Ndị rụrụ the producers, the manufacturers tinyere. Wee gwa gị, you follow this manual, you will enjoy this car. Man, don't do this, don't do that. Once you do this thing, you will not enjoy the car. Itu aka Chukwu okike we were 10 Commandments. So 10 Commandments has nothing to do with Christianity. 10 Commandments have no do Christian. Chineke have no do Christian. You know that? On them mad from left, they are even when Jesus be or big church. One day is a bringer message to his people, and he died. So tomorrow, ka osi wesa you don't hear. On them mad formulated it after he must have gone. So my brother here teaching for another day. My na check wala game na. And when so many gods, obodo niile no n'ụwa dum bụ ndị anyị jelu nke Chukwu. Anyị kwuru na ọrụ ha ndị na-alụ ezigbo ọrụ dị mma. No ndị abụ ndị jelu nke Chukwu. Na Igbo anyị kpọrọ ha alụsị. Yes. Alụsị obodo bụ maka ọdịmma ndị obodo ka eji kpọtụ onye abajelu nke Chukwu n'ụdị ya onwe okwu ebe ọ nọ. So he worked for good, for the benefit of the town. Ọ bụrụ evu. Mana na ibi na nke ndị Jew ka ngwa gị bata ndị anyara ebutere ụka i wee bịa ka ntamotu alụsị anyị ka ngwa gị ọ. Mana before ha bịa ndị Igbo maalụ bụ Chukwu maka na before ndị ọcha bịa anyị na-azabụrụ ụmụ Chukwu ije na-abịasịrị ị ga-afụ ebe a na-akpọ ụmụ Chukwu. So anyị maalụ bụ Chukwu chi nke ukwu a ndị Igbo ma bịa. So before ha bịa enwetara m arọ Chukwu. So anyị ma bụ Chukwu Igbo bụrụ ha akụziela anyị Chukwu.
So mana duto na ha ndị anyarị na-abịa and na be ha na ha nwere evil deities. Dịka nsi gwa gị na enwere nke ọma nwee nke ọjọọ. Ha nweburu evil deities. So when they are coming to Africa, they thought na in Africa na anyị nwere ụdị nke ha nwere. So when they came, they condemned every deity, every shrine as evil. Ma agwaghị ebe ihe pụtara o si wee bido. Maka ihe na nke ha nwere be ha. Like the word Jehovah abụrụ afa Chukwu. Chukwu okike pụrụ ime ihe niile enwebere ebe ọbụla ọ pụtara. Nyanwụ Chukwu sịrị, thou shall not kill, can never permit or allow you to kill n'afịa. Ma ọ kill a human being as a burnt offering to him. He frowned at it. Even Abraham that attempted to do it, I said, no, don't harm him. Use ram. So Chukwu said, thou shalt not kill, cannot again celebrate or accept another burnt offering in terms of killing human being. So mana ha nwere some negative deities na be ha. Ha na-achụrụ ụja bụ aja. Mana ị na-agụ agba ochie, ị mee differentiate wu malụ mgbe Chukwu okike kwuru okwu na mgbe ọ bụ their deity kwuru okwu. Maka na deity ha kpọrọ ya afa dị iche iche. O nwere some deity ha na-erifa dịka Jehovah. Nwere some deity ha na-erifa dịka Lord. O nwere some deity na Old Testament ọ ya bụ ị na-agụ ya iche na Chukwu na-ekwu mana ọ their deity, that negative deity na-ekwu maka ha na-ekwu. And all that negative deity ya ka ha na-eji achụrụ aja agburu mmadụ. Enwere ike ikpe Jehovah, enwere ike ikpe Lord. So mgbe ọ bụla efuru Jehovah or Lord na Old Testament, they are not actually referring to Chukwu okike pụrụ ime ihe niile. Mana ihe chọrọ ka akwụwagodoro bụ na Chukwu okike pụrụ ime ihe niile enwere afa. Ị ghọtara ya? Chukwu okike pụrụ ime ihe niile enwere afa. Even mgbe ọ na-erifa na Genesis chapter 3 verse 14. Because go there. Genesis chapter 3 verse 14. Okay, sorry, Exodus chapter 3 verse 14. Exodus 3:14. God said unto Moses, I am that I am. This is what you are to say to the people of Israel. I am has sent me to you. So ifunia na Chukwu okike nwere ebe o ji ọnụ ya wee sị ndị mmadụ na aha ya bụ Jehovah. Yes, nwere ebe o ji ọnụ ya kwuo na aha ya bụ Jehovah. Even mgbe Moses na-ajụ ya, kedu ọ bụrụ na ndị mmadụ jụọ m kụrụ onye ziri m ozi a ụmụnne ya, because Moses Chukwu okike echuzu gị ka ọ bụrụ a Messiah, ka ọ bụrụ a bringer of message to his people. O wee jụọ Moses wee jụọ Chukwu okike sị ya, ọ bụrụ na ndị ụmụnne m the Jewish people jụọ m sị m kere onye sendịrị m, kere onye mma agwa ha sendịrị m, kedu mmụọ mma agwa ha sendịrị m. O wee sị ha, ọ bụrụ na ha jụọ gị sị ha na-abụ m ihe mbụ nọ ihe ya bụ maka na o nwere aha ka ọ sịrị ya, gwa ha na-abụ m ihe mbụ sendịrị gị na ya bụ ihe ya bụ. So Chukwu okike abụrụ onye abụ Jehovah. Chukwu okike abụrụ onye abụ Jehovah. Ọ Jehovah bụ afọ arụsị ndị Jew, and ọ Jehovah ka ha na-achụrụ aja mmadụ. Kpatara na ọ bụrụ na ije n'akwụkwọ Judges 11:31-40, ị afụ ebe ọ na-ekwu gbasalụ Jafat bụ onye ndu, bụrụ onye agha, wee jekwa arụsị ha nkwa, wee gwa arụsị na ọ bụrụ na o duru ya wee jee agha ya merie
tutu ugo na onye ọbụla si na bie because from day one ọ marago na mmadụ ka ọ chọrọ sacrifice ya bụ arụsị. O wee sị ya na ọ bụrụ na ya jee agha merie na onye ọbụla wụ household ya si n'ụlọ bịa pụta bịa kpọọ ya iru na onye ahụ ka ya ga-enye ya bụ arụsị. Na nke a bụ negative arụsị, and all because of that negative arụsị ahụ mere mgbe ha na-abịa na be anyị they thought na arụsị anyị niile with the same thing with their own. So Jehovah bụ afa ha na-akpọ arụsị ba Jehovah Lord. Ha nwere many names ha kpọrọ ya, mana all those names are quantified onye Chukwu bụ Chukwu nke pụrụ ime ihe niile ka na-ekwu maka. So ọ bụrụ na ị na-agụta Bible, ị ga agụta ebe ha sacrifice ha gburu mmadụ sacrifice ya to those their gods. Yes, the negative gods, because real gods don't accept human sacrifice because it's an abominable act. N'anya Chukwu okike pụrụ ime ihe niile. So dịka m na-agwa gị na enwere ndị ọma nwee ndị ọjọọ, mana taa anyị chọrọ ka anyị focus na ndị a bụ ndị ọjọọ na-demand for human blood sacrifice. Now ka anyị gụọ akwụkwọ Judges, anyị agụrụ gee ntị ka ịnụ from the horse's mouth. Akwụkwọ Judges 11 from 31 to 40. Please read. Jephthah says, whatever comes out of my door. Jephthah says, whatever comes out of the doors of my house to greet me when I return in peace from Ammonites will belong to the Lord, and I will offer it as a burnt offering. Verse 32. Jephthah crossed over to the Ammonites and fight against them, and the Lord handed them over to him. 33. He defeated 20 of the cities with a great slaughter from Aroer and all the way to the entrance of Mennonite. So the Ammonites were subdued before the Israelites. 34. When Jephthah went to his home in Mizpah, there was his daughter coming out to meet him, tambourine and dancing. She was his only child he had. He had no other son or daughter beside her. 35. When he saw her, he tore his clothes and said, no, not my daughter. You have devastated me. You have brought great misery to me. I have given my words to the Lord, and I cannot take it back. 36. Then he said to him, my father, you have given your words to the Lord. Do to me as you have said. For the Lord brought vengeance on your enemies, the Ammonites. 37. She also said to her father, let me do this one thing. Let me wander 2 months through the mountains with my friends and mourn my virginity. 38. Go, he said, and he sent her away for 2 months. So she left with her friends among her virginity as he wandered through the mountains. 39. At the end of the 2 months, she returned to her father, and he kept the vow he made about her, and she had never been intimate with a man. Now it becomes a custom in Israel 40, that 4 days each year that young woman of Israel would commemorate the daughter of Jephthah the Gileadite. Yeah. Abụrụ ntị m ụta ka ntị ụlọ. Ihe ọ na-achọ ịkọwara gị bụ na Jephthah bụ onye agha wee kwe nkwa jee n'ihu arụsị ha wee kwe arụsị nkwa. Ọ bụrụ na ya jee tụrụ ugo merie, a gwara m gị na arụsị ha nwere many arụsị. Most of the times ị na-agụ Old Testament, mgbe ụfọdụ ọ na-afịa gị ahụ idifferentiate ebe Chukwu okike pụrụ ime ihe niile kwuru okwu na ebe ọ bụ ụmụ arụsị kwuru okwu. And dịka si gwa gị na abịa na arụsị na-enwere arụsị ndị na-alụ ezigbo ọrụ nwee ndị na-alụ ọrụ ọjọọ. Arụsị ọbụla na-asọ ọkụ blood, human blood, arụsị ọbụla na-asọ ọkụ human blood is not good. Arụsị ọbụla a na-achụrụ aja mmadụ maka mmadụ bụ spirit is not good.
and n'ebe a ka o si bido, and n'ebe ahụ ka o si bido ụfọdụ n'ime ha wee na-achụ aja mmadụ. So arụsị ọbụla akwụkwọ nwere ụbọchị nkọwalụ nye lecture ọnwụ na igebere ya one day iwe ị ga-ege ebe nkọwalụ gbasara arụsị installation na original arụsị na-ejiro mmadụ wee wubie, na arụsị ọbụla eji mmadụ hibe maọbụ arụsị ọbụla a na-achụrụ aja mmadụ is not of good. Yes, ọ ihe nkwu maka na arụsị anwa efororo the righteous path and na ọ bụrụ ọkọmadị connected to the light region, na-emesịa na ọ ga-ebido nyebe nsogbu. Na-enwekwara ọtụtụ ụfọdụ ndị mmadụ out of their own ignorance they follow that path, mana ọ ma adịgide maka na emecha obido sebe mmadụ. Mana na ezigbo arụsị ọbụla na-alụ ezigbo ọrụ wuri alụ kwụsị. Ihe na-akwụsị alụ adịghị eji alụ ehibe ihe na-akwụsị alụ. Ị na-ege ntị? Etu a ka nke ndị Igbo si wee dị, maka na ndị Igbo bụ mba dị nsọ bidoro from creation na-atụ Chukwu egwu. Mana na ndị anyarị mgbe ha na-abịa, why they condemn all our arụsị and gods of our land bụ na they thought is similar to what they have over there, because ha nwere so many negative arụsị na befa, enwere negative deities na befa na-eri mmadụ. Ọnya ka so many of them mgbe ọbụla ha jebere agha ha eje promise their deity ihe ha ya eme, those their deity ha na-egbu mmadụ. So ihe ndị a niile abụrụ real Igbo spirituality. Igbo spirituality has nothing to do with blood, human blood. Ọnya bata na anyị nwere agbalụ anything ọbụla ịsọnyere aka gị n'ọbara you undergo cleansing, because na anyị mana blood is thicker than water. Na Igbo spirituality ka na-agwa gị. Mana all over the world ọtụtụ agbụrụ dị iche iche nwere negative nwekwa positive, dịka esi gwa gị na-enwere mmụọ ọma. Mmụọ ọma bụ mmụọ ndị na-arụ ọrụ dị mma, nwekwa mmụọ ọjọọ. Mmụọ ọjọọ bụ nke ndị na-arụ ọrụ dị njọ. Nwee na-akọwalụ gị na Jefta, that arụsị anwa, Lord anwa and Jehovah anwa ha na-achụrụ aja abụrụ Chukwu okike pụrụ ime ihe niile. Chukwu okike pụrụ ime ihe niile don't eat blood. Ọ dịghị test human blood. Nwere ihe o ji human blood eme, because human blood is spirit and Chukwu bụ mmụọ. Ihe Chukwu okike permitiri mmadụ ka mmadụ na-eri bụ less animals, because they are animals. They are less, they are not spirit. So for our own nourishment and merriment, we are permitted to eat, to feast on those animals, but not human spirit, because Chukwu okike kele mmadụ in his own image and likeness. So made mmadụ the Lord over the entire creation. So God Almighty that gave human being, remember, and you don't 10 commandments to animals. Yes, and you don't have 10 commandments. Man, because now human spirit was spark of God is in every human being, on now that conscience. So human being was not permitted to keep follow human being for whatever. So any deity obuna, be it foreign deity in the Bible or local deity, ana achụrụ aja mmadụ is evil and is not of good. Quote me anywhere. So onwe nke nna gị maọbụ ya uncle ma ya village people can I sacrifice the mmadụ till the adoration onwere, because some of them are mega abandon. Ndị niile adị negative. Ọ bụrụ na enwelo ka nwelo obodo na sacrifice human being to their deity, and they are sure, or not based on rumor, they are 100% sure that actually they sacrifice human being to that particular deity. That deity is evil. And don't consider into extinction, because it's not of good. Etu aka ndị Jews wee nwe nke ha Jehovah and Lord abụrụ Chukwu okike does not represent Chukwu okike. Ebe Chukwu okike kwuru okwu na Bible, the very few. And the one ebe ọbụla o demanded
ma ọ bụ accept human sacrifice. Onwere. Maka na ebe ọ bụ na emere mpụ ma ọ commit abominable act, ọ na-asị ọ bụ onye ọsọ ya gịnị ka i mere imewe ihe na-asọ Chukwu oyi. Like mgbe Ken bụ nwanne Ebel, ọ sị ya Ken kere ihe i mere n'imewe ihe na-asọ otu oyi. So whenever when they split blood, God Almighty detests it. So make us see Jehovah is never God name of God Almighty. I remember that time I on a Catholic Bible Society. I could hear Basalo Yahweh. Yahushua. We study all those things. I thought I can get into those deep. Because in Gabanga, I got it too technical for one way or that. Yes. I want to be the Gabana, here Basalo Y, YHV. I got here. Man, all here more than one study during my days as a Bible scholar. Marian Nache Gwagi, Bona Jehovah is never the name of God Almighty. Onya Batalo. Now, any religion that understand the real theology and understanding world culture cannot adapt Jehovah. Onya but an Catholic Church never accepted Jehovah as name of God. Yes. You know, notice here, Catholic Church will doctrine and the hammer, the origin of that culture and the batalo the word Jehovah. Mana Jehovah afa alose ndị Jew. Other Catholic is reject here. So ndị very adapt to ndị Protestant because hammer of the origin. Echefuna. But in Anglican Church, the Anglican Church was found by Henry the Eighth. Yes, Henry in Casato. Makini hina nwunye ya mụrụ nwaanyị ọmụtọrọ nwoke. Now, n'ime na nwunye ya mụrụ nwaanyị ya Elizabeth. Ọmụtọrọ nwoke o wee gwa Cardinal Smith ka Pope Mary approve as a knight of the church ọnụọ nwaanyị ọnụọ more wives as ya mba o wee seize the entire Catholic churches in England, where Church of England. Even the Canterbury in another was a cathedral where St. Paul of Tarsus, St. Augustine of Hippo, who bishop back then. You see, here in a way where they build the Church of England, but as a way to transform where CMS and the Anglican of today. So here was a tradition. Oh, but a Catholic in the Catholic would they? How about the Intwana of all because had the whole doctrine, tradition, and have because no care about a tradition. So that's why when you can knock at an on a Catholic, more a tragedy, more than a seminary, they use the word Jehovah. They can't. I told them because I was once a Bible scholar. So I understand all when I give out here Basano everywhere formulated that word Jehovah. You agree with me? Jehovah is never name of God Almighty. Take it or leave it. Jehovah, Lord, how will so many names happen? Then they can will go through Exodus 3 verse 14. Chukwu okike ejiri ọnụ ya kwuo afọ ya. O kwuru na ya bụ ihe ya bụ. Because o nwere afọ ị ga-enye Chukwu okike ka o sutuo ya. Yes. Ihe anyị ga-akpọ ya God Almighty bụ na n'ọnyanwa bụ chi nke ukwu a ji ike niile. And ọnya ka ndị Igbo ji wee tapịakwa wee sị Chukwu okike the creator. So afọ anyị nyere Chukwu na ọdụ ka na-ekpụtara efi kpọta 3 blind men say go and describe what cow is all about. Onye nke a nwere ike n'ụtọ ọdị afọ ụzọ ọgagodo je metụ the horns. Ọ sịrị ihe a na-akpọkọ n'efi a nwere 2 horns. Ọpụta onye nke ọdị je metụ ahụ ya. Yes, this is a large meat. Ọpụta onye nke ọdị je metụ the tail. So no one can attend the ogologo wee shekere na ahụ ya. All of them are correct. But no spend on the angle. So onye bata ndị Igbo ji wegbe Chukwu okike pụrụ ime ihe niile. Is unmovable mover. Mana o nwere aha.
O nwere onye ọ sị this is my name. Nwere ọ sị na ya bụ ihe ya bụ. Maka na ọ ma na human being cannot comprehend the Godhead. So whatever anybody is giving is out of the language. Like the Indians, they call him Bagua. Maka na ọ bụ ọmụvebu mụba. Mana if we are those eba eje buy funny names like Lord. Remember Lord Abraham Chukwukema. Abraham even abo Sarah but nwodi Abraham my Lord. Na agba ochie ndị nna anyị ha na-akpọ di ha nna m ukwu. Nna m ukwu bụ onye kam my Lord. Nna anyị my Lord. Ịghọtara ya? So ọ bụrụ afa Chukwu ka ọ bụ. So mgbe ọ bụla efuru ebe ọ bụla efuru eyuzuru ya na Bible. Eyuzuru Lord. Use Jehovah. They are referring the gods of their land. He's speaking. Of God Almighty. Everyone if they use Lord and Jehovah in the Bible, they are referring to their gods. And I can tell you, among that even their gods, and were negative gods, were the positive ones. So all the places here for I sacrifice human being in the Bible is to their gods, to Jehovah or Lord. Oburo Chukwu Okike pụrụ ime ihe niile maka na Chukwu Okike apụrụ ime ihe niile. Onye okwu ya na-abụ and amen. Chukwu Okike enwere ike ịnọkịta. Onye okwu ya bụ okwu ọkwụrụ n'okwu ya cannot give 10 commandments. Thou shalt not kill and come back and accept your human sacrifice. For what? Ọ bụ onye okwu ya na-akwụ onye na-akwụ n'okwu ya. So actually I'm an of only more na Bible scholar. So you want to keep differentiate. Yes. More than Goria. I was once a Bible student, so I trained well. Ngotia, in I go an Old Testament, they born for word Lord, Jehovah, is not for God Almighty. And the Ije Bawa, if so many things he had asked, na Chineke obusi, obudu Chineke nke Chineke nke to obre. So Jehovah, hear it from me today. Jehovah is not name of God Almighty. Obura ya. Ya bụ afọ alụsị ndị Jew. Ama na odogo anya maka ọtụ n'ime ụlọ. Ọ bụrụ na ị na-agụ Old Testament, ha bịara dee ya mix ye up with the word of God Almighty. Then mix ye up with the word and events that transpired in their town. The history and ihe niile mere n'obodo ha. Echefukwara. Now even the Rome will over hundreds of gods. Romans, the Roman people. The same thing with the Jewish people. Ekefukwana. Now Solomon, Messialo, more the teacher, both the good ones and the bad ones. I will one effect. Mano Messialo. Where you know why you yamba. Why you yamba, Bruga Monk, so know it. The more in our Old Testament they refer like God, they refer like Lord and Jehovah. Malo, na how they refer to more the especially negative ones. Like a positive ones, I want to hear we have positive more. Positive more can only accept animal sacrifice. Like they can see we go to Olugi, Basalo, Abraham. Abraham chọrọ ịchụ aja. Asị ya, iji na nwa gị wee chụọ aja, were na-ebu wee chụọrọ m aja. Na Genesis 4, ebe Kenan dị ebe na-achụkwa aja. Ọkwa ihe ọnụ na-eri, animal na ji ka eji chụọ Chukwu. Chukwu okike asịrị thou shalt not kill. Ọ ga-asọpọtụ kwa killing. Yes. I'm privileged to have come across so many books which are not common now for you to have access with. And I can tell you, go to me anywhere, Jehovah is not name of God Almighty. That is my title of topic today. Jehovah is not name of God Almighty. Jehovah is name of deity in Israel. Now, Kusieba, Iwa Jujunan Kusia, Mobile Chok Abalaga family. Send the message. Now, what's up?
Nọmba ihe eji nweta mbụ 0805 7837 672. I repeat, 0805 7837 672. Ma ọ kwanụ 0801 0813 8243 871. I repeat, 0813 8243 871. Ka m kwụsị ebe a. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, ekwuo m okwu ngọzi n'isi ndị niile sonyela anyị n'oge awa nke eziokwu. A sị na ọmaka ga-emelụ ụlọ, akakịka ya mụ na tiji ya mụ. Ọ dịkwa echi niile n'oge awa nke eziokwu. A sị m na ọ bụrụ na ọnwa egburu ọjọọ eji wee chụ aja, emechaa na ọya ekwuome. Udo dịrị ụlọ.